Igbo anyị abịa Igbo class wow dị ụmụnne ekene m unu ụbọchị ụka ọma. Hey, ndị be anyị mma ewetala unu maka ọlụ a na Finland. Unu n'anya ọfụma folo n'elu n'isi unu ga-afụ ihe mma na-eweta gasịrị unu ọma mfiazi unu arụ na afọ unu ọrụ ahụ Silk Road Workforce Management. Silk Road Workforce Management unu fụlia unu kacha ole nke ya ndị chọkwala nke ya fasi na facha ole nke ya mana sọsọ afa ozugolu gị saj gaa ebe asịsị ga maka ihe mma ewepụtagasịrị unu ọma ntigeli gị anya ma ị bakwara ebe asịsị gba unu fụrụ dị link kwa ka ọ dị n'elu workforce ifụlia work in Finland.sil.fi ọ bịa ka na-apụtakwa ya ifụla ebe a ya asị sign up for your free orientation now. Asị gị sign up ifree ị ga-sign up. Nke mbụ bụ sign up nurse assistant, nke abụọ bụ sign up caregiver. Kedu nke ịchọ ka ime ma iru ebe ahụ ịbụ nọọsụ? Ọ bụrụ na ịbụ nọọsụ tinye nurse assist, ịbụ nurse assistant auxiliary nurse tinye nke mbụ a. Ọ bụrụ na ịbụ caregiver tinye nke abụọ. Anyị na-agakwa n'iru ka anyị na-aga unu ga na-enelu anya maka na ọrụ Finland a magburu onwe ọ bụ gboo maka inwetakwara enye 1 year ka a ga-enye gị apụta 1 year 4 years. Resident permit abụrụ ọgụ nne na-agbalị nwa ya na ndị na-apụ ije chukwa ese na requirement ifu gị requirement diploma ifulia official transcript of record, no experience required, no license required ifulia no certificate of employment. Unu ọbịa unu screenshot onye ka anyị na-agakwa n'ihu Igbo class world. Anyị ga na-egosi unu ihe kedu ndị chọrọ link ya. Ọ bụrụ na ị ka chọkwa link ikwuo maka ihe a na-egosi kịta onidre link mana ọ bụrụ na ị ka chọzikwa link ime ka anyị mata na ị chọrọ link anyị nwee ike wee kpọkwa gị anyị weli etinye na comment section. Ihe anyị ji ewepụtali ebe a bụ na ọtụtụ ndị ada afụ ya na comment section ifo requirement ya na-enye document requires ibugie document requirement for certificate holder one of the following ifri ọ bụrụ iwu bụ na ị ga-enwe ihe niile one of the following ifri ịgụbazi anya ife ebe ọ dị certificate with 700 hours of study if you have no work experience unless the certificate is older than 5 years in which case of your experience in the field is required with certificate ifria ọpụta screenshot onye imezie ihe inconvenient time ichisa anya iguzi anya ọfụma ọkwa unu furu ya ka anyị na-agakwa ka anyị na-alụsikwa ọlụ ike ka ndị be anyị wee nwere onwefa na economic na strangulation strangulation chai ụmụnne na-ekwe requirement ọzọ na requirement one of the following no ya ngụbugo apụta at least 500 hours of study if you have 1 year of relevant working experience within the last 5 years with certificate of employment as approved. Yes, ị nwere ike iwetacha like appointment letter ka ọ bụ proof ịghọtara ya. Ụmụnne ọ bụrụ obere ihe na-eme ya bụ ihe ndị a dị simple maka onwere ayet onwere ọtụtụ ihe a ga-achịta ọ bụ sọsọ transcript ọ bụ ya ka anyị ji wee jee waghalị ya chọọ ebe anyị ga-enweta transcript and anyị enweta gị ya bụ ndị chọọ certificate ebe a ga-enye unu wee tinye ọrụ unu tinyebe onwere visa application fee onwere registration fee nọ ị ga-emenwukwa wee mụta the language ị ga-emenwukwa ọ bụrụ na ị ga-emenwu ịma na-egabago ụmụnne ka anyị na-agakwa n'iru ka anyị na-alụsikwa ọlụ ike
ka ndị be anyị wee nweta onwe fa na economic strangulation. Ifula afafa Silk Road, workforce management, ifula afafa requirement, ifula nurses and caregivers. Ọ bụ ihe a na-ewe anya na adreesị badị n'elu na scan ịkọpịlarịa tinye na browser gị browse inweta ihe ị na-achọ dive sign ya up. Mana mma enye gị advice before you sign up sure na inwetego certificate, maka onwe mgbe ọ ga-eruzi ya si gị onye certificate ọ bụzi na o nwere nke ifu ọnya bụ na fayara iwe gị ifu gị. Ụmụnne unu ga-ejisi ike wee dive into this thing. Unu jisi ike nweta sign up now ifu ya ọnya nwa ihe ndị agbalị ya unu bịa be Eliza na UK ebe a nọ ama m ka ndị employer si gbagachi ebe niile. Ndị employer Africa inwetachegodi ụmụ requirement niile n'ogo area ulesi na isobi aka ọbụkwa obele aka nọ mmiri 15 mmiri 14 mmiri. O nwere ndị si na m na-enye employment ọbụkwa m na-enye employment na step by step how you will go step by step. Nke bụ step 1, please visit work in Finland Silk Road.fi and complete the sign up form. If you ga-screenshot your kata screenshot unu chọọ link ya unu chọọ link ya mụ na achọrọ. Ọ bụrụ na unu chọọ link ya kwuo unu chọrọ. Ọ bụrụ na ị chọọ certificate kwuo na ị chọrọ. Ọtụtụ na-alụ aka Canada na ọ chọrọ agent. Anyị enwere agent na-eme work to Canada. Ịchọzikwa agent na-eme school to Canada ime ka anyị mata. Ọ bụ agent na-eme school to Canada ka anyị nwere. O nwekwa ndị nwere agent na-eme. Step 2, attend an online orientation. During the online orientation, you will be learn about work and life in Finland. You will also fill out a consent form and receive a separate email to submit your document for verification. Va ga-verify ya maka ndị ga-eje lụba awa. Ịlụ awa a ga-ejide gị maka fa ga-eme verify ịmara authenticate ime awa fa ga-ama. So ịbata sign ya up ibi orientation ifu gị ya ga-enye gị orientation bụ a kind of introduction ịkọwala gị how you are going to go about everything life in Finland and other things. Ọ ga-egwu ndị be anyị ya bụ onwekwa ụzọ esi gaba Ọnịcha ọ dị nso maka ndị na-achọ easy way nekwe na ya ọ bụ ihe a bụ the easiest way mfugo. Ọ bụrụ na ọ bụrụ easiest way mara etinye aka ọ bụ ya ka njipụta na-eti na-akpa agba wee na-asị unu tinyebe aka certificate. Ọ bụrụ ọbụ nne na-agbalụ nwa ya onwego ndị bịa sicha anyị na fa ga-eme certificate 500,000 naira. Ihe anyị nọkịta na wee chọtala unu nke 300 a anyị si ọ bụrụ na ị chọrọ healthcare assistant certificate ime ka anyị nwale 300,000 naira ịkwụọ half emechebe ikwuo nke ọzọ. O nwere ndị bịacha na ndị employer ndị na-emeche certificate ahụ company dị iche iche. Ụfọdụ gbado chọọ ọkpa na $500,000 so ụfọdụ na-eti mkpu na 300,000 galọn pafụzia nke tọgọdụ Boniface ya bịazịa face efa. Step 3, self-study. Ihe a ị ga-amụ language maka fanara asụ English. Ị ga-amụ ya ọfịara arụ nọọ ịgbado anya. You will be sign up for our online platform to begin your Finland language self-study, which typically lasts around 3 weeks. You will also check your documents during this period to confirm your eligibility for recruitment program. If you check where your document ka amalụ ma idukwa eligible. Ihe anyị na-eme kịta anyị ejego gbata afọ ihe anyị chọrọ fekwete na fa ga-train people wee nwee ike mee ka fa dị eligible. Ị chọrọ healthcare certificate nke ịchọ
ịchọrọ ya ka link ka ịchọ. Ọ bụrụ na ịchọ link kwuo na ịchọ link. Ọ bụrụ na ịchọ healthcare certificate kwuo onye ị na-abịa ị maa na ị na-abịa iwere healthcare certificate. Ọ bụ ọkwapa ya na-abịa bịa nyebekwe gị visa ma ọ solu gị mebe application ma ọ bụ ụbalị gị ụgwọ ma ọ mebeli ọkwa sọ healthcare certificate ka ị bịa iwere. O nwere ihe ọzọ ị bịa iwere nọọ healthcare certificate ka ị bịa iwere. Ọ bụ ya bụ ihe anyị na-ekwu okwu ya anyị dị in charge now. Ọ bụ ọ ka ị nweta ya na azọta ana wee zọba ute maka na onye gba aka n'azụ a na ndị jiji a na-akọnye ihe a ka anyị na-emekwa na matchmaker. Ụfọdụ na-abịa na-akọ ọnụ na ndị jiji a na-akọnye. Anyị na-eload testimony mgbe anyị ga-ebupụta ya ọ ya adakabụ. Step 4 interview. Once your documents are approved, you will receive a link to schedule your interview. The interview will consist of questions related to material covered in your self-study. If your interview, once your documents are approved, you will receive a link to schedule your interview. Your interview will consist of questions related to the material covered in your self-study. A na-agbalị gị ama nekwa ihe a ga-ajụ gị n'interview. Self-study ahụ enyere gị study na ọ bụkwa ya ga-abụ interview gị. Onye dalia dazikwala ya na nkịtị. Ị ga-apasị ya. Onye passing 6 ga-apasị ya. Onye secondary ga-apasị ya. Onye university ga-apasị ya. So ịchọ caregiver ịgalụ mahadum enu nke a na ma ịbụrụ nọọsụ ịdụrọ qualify ị ga-eji chọọ healthcare certificate. Ọ ka fasi debi onye eji recruit enu a na kịta ma Canada ma Australia nufria. Step 4 ọ bụrụ obere ihe self study and amelie n'ụdị ka ọ dịrị gị izi na ọ gị debenete ikere na gụọ ihe. Ọ bụ gujos debenete ikere na gụọ ihe enyi gị gụọ. Ọ bụrụ ya mee ka ị baala onwe gị uru. Kedu maka ndị fọ na-agagharị ebe niile? Anyị ji ofu anya na-enye uru anya. Ọ bụrụ na ị bụ onye Igbo ma ị nwere afọ oyibo na-abụ jos fichenatagodi nwanne m jos fichenata ya maka anyị na-atụ unu egwu. Onye ọbụla ji afọ oyibo na-abụ dee na WhatsApp ya asa afọ ya. Anyị na-atụ gị egwu maka ejiri mara ndị 419 ndị wayo ndị weli nke elieme. Step 5 ka ihe dị na nke upon successful passing of your interview you will be enrolled in our free language study. Nke a gbazi kelekele achisara m ya ọ dịka nchezo nchesi ya ka m wee nwee ike gụpụta ya. Language study na-ekwenụ yo last for 6 to 12 months. Ọnya bụ ije maka ndị ọ na-adị ọsịsọ. Ndị ọcha na-eso ihe ya step by step. Ifu gị 6 to 12 months. Ọ bụrụ kịta na ịmụta ọsọ imenwu onye na 6 months. Ọ bụrụ na ịmụtara ọsọ ọnya bụ na ịnọruo 1 year mana 1 year amatara ọdụ dịka anything. Ihe a kịta ọ ga-enyekwudili gị aka wee kpakọta onwe gị wee kpakọ onwe gị maka ị ga-ejicha ego n'aka iji gaa eme resident permit. Ị ga-eji ego n'aka iji gaa eme insurance, health insurance ma ụmụ test ndị a ị ga-eji n'ego n'aka. Ifuru language study agwagokwa unu ihe ọ ga-last ịmagoli 6 to 12 months. Ya bụ na opekete mpe 6 months na obukata. Ifulia education ndị ị ga-enwe bachelor science in nursing. Ifulia inwe enye midwifery diploma with a minimum of 1 year in and 1 year of experience in nursing or caregiving. Unu screenshot onye chisa anya unu wee gụta ya ọfụma maka na ụfọdụ gbazi kelekele. Echetara m bịa chisa anya ka unu wee fụ ya ọfụma. A na-agakwa ngagharị bụ aka ọlụ m maka na ije na-adị m n'ụkwụ mgbe niile. Ụmụnne
onye chi na-azọkwa n'azụ onwe ị chọrọ ịga ezigbo obodo oyibo ka ị chọrọ ịdị na-aga mkpọmkpọ obodo oyibo enwere isi na ọdụ ebe ị ga-eje na-ata afọ ebe a ọkwa m ịgalide ebe eluo na-alụ ọrụ ị nwekwa ike gụbakwa akwụkwọ ịkọntinu akwụkwọ gị na-adeteghi that you can work and study at the same time ihe ị ga-study ebe ahụ bụ all finish ka fa na-asụ mana ị ga-agụnwukwa akwụkwọ in future ị ga-agụnwukwa maka kuking ị ga-agụnwukwa nọọsịn a na-agụkwa ebe ahụ emechaa anyị ga-ewetali unu maka ndị chọọ ijegwu nọọsịn ebe ahụ ọ dị chipada na ịbịa gụọ ya na United Kingdom ya na Canada ị ga-agụkwa ya n'English ịgụchara ewee gị ozugbo ebe ahụ anyị ga-emecha ewetala unu na-enye other requirements applicants need to be 18 or older ya bụ ọ dịgodi 18 ọ ka ga-aga unu aghọtago 18 ka ga-aga wee dịrị gbagobe edere age limit ifuru ya ụmụnne unu na-aghọta nke unu aghọtakwa unu nke na-etigili unu anya unu kaba arụ jụọ ihe apụta screenshot emechezi ichisazi anya egbu onye ọfụma ka chọkwa na-enye n'afọ ụlọ ọrụ ahụ Silk Road Management ụmụnne mma arafuzi n'unu maka unu ga-enwe aghọtaghị ihe a na-ekwu kedu onye ga-asị na ọ ghọtaghị ka ebe ọ na-etigili gị anya meenụ ka anyị mata tụsaa na ozi anyị nye na anyị akara ịhụnanya mgbe ọ ga-adị ka emesịa na ụmụnne